Opurobios igwe jenga. Ugwumba onye ka anyị ka na-asụ ụmụazị ha aṅụ na siga. Ekpuruzie Igbo na mkpụrụ mmiri na bọket na-eke. Maka ịkpọ ntụ anọ na level mkpụrụ mmiri na Igbo, mana anyị ka na-asị ndị mmadụ ha aṅụ na siga. Anyị ka na-ekwu ndị mmadụ onye akwa na iko normal affection, ya bụ ihe nke dịgoro natural. Onye ka a bịaziri ụfọdụ ndị nkụzi okwukwe soro na-akpọzi dị ntu. Na-agbakwanụ ndị na-akpọ ntu akwụkwọ na ndị na-agụ aka na-ejikọ ha dịka di na nwunye. Ọkwa ịhụrụ ya? Si ekwute dị ihe akwụkwọ gbasị kpọrọ ya unnatural affection. Maka na ọya ka ahụ ihu ebe nnekwu ọkụkọ na-achụ nnekwu ibe. Ọ bụrụzie mmadụ na-akpọ ọkụkọ ya hapụzi nwaanyị ma ọ hapụ nwoke na-eso nwaanyị ibe ma ọ na-eso nwoke ibe. De na ebe a na-ekuzi ọ bụrụzie n'ọnụ ụlọ nsọ onye isi ụlọ nzukọ bụ onye ya agba ha akwụkwọ sorokwuo na-akpa ụdị agwa ahụ. So Chinyere Udoma jere eje metụ ha aka ebe ha si eku ume. Ọkpọ na ọkpọchaghị ahụ ọfụma, o kwuru ịkpọ ntu ịma mgbe anyị nọ sekọndịrị skuul enwere ntu a na-abịa ka ala na na-akpọ ntu. Ọ dịkwa na anyị chọọ ime ihe ejije ọkpani ntu nke ahụ ka anyị ga-ewepụta ka anyị wee kụziere ha ihe wee kpọ ntu na ịrụ aka. Ịrụ aka bụ ịrụ aka ma ịrụ n'aka etu a. So mana anyị machakwa ihe ọ bụ. So ndị nọ n'ụdị ọnọdụ ahụ akarịa ma n'ime ahịa ebe anyị nọ. Ugwumba enwere onye nwoke ibe m kpara ofu abụọ kpara wande ebe anyị na-ala Festac pụta n'ala Kija nnukwute hold up dị achọ ịgbafe mere road ọ na-eji m aka etu m aghọta onye ntọrọ atọ mana ọ nwoke ibe m nye na-agwa gị nke mere mụnwa nlaruo lewe onwe m anya ma enwere ka azụ m si wee na-agbagote wee ruo taata mụ na gị nọ ana m ezo onye ahụ ka so mgbe m jiri chọpụta na onye a nọ n'ụdị ndụ ahụ ma agbalaga o ji nnukwu ego. So Chinyere Udoma odidi nwanyị ọ gbara o ziri ozi ọma nke anụ arụ na ọbara ekpughe ihe anyị ihe abụghị egwu because egwu ya bụ ichebute n'echiche nkịtị mara na o ya ebutere gị osese gasaga ihe eji ego ya, mana ọ bụrụ na egwu a sị na mmụọ nsọ were bịa iji wee dezi ihe a na-emebi ilu ha na ya ma ndị ụkọchukwu nọ na ya ma ndị memba nọ na ya na-akpa ụdị agwa ahụ ha bụrụ sogbu. Biko unu mana ihe onye ara jiburu onye ara bụ ọ na-ekwu nke a ọ na-ekwu ọzọ a na-abata ya n'ọnụ mana anyị maara na anyị ka ga-agba achịcha ichi ọzọ ọzọ maka na ihe gbasara afọ one ma orugo ihe karịrị 10 afọ na abụọ ma 10 afọ 3 mgbe ofu onye otu egwu siri bịa ya na n'ụlọ nsọ ka ịhụrụ ihe na-eme na ya Luka Ezeji onye Umuchu ụfọdụ na-akwa iko ụfọdụ maka akara akwa etinye dị ịkpọ ntu maka ada akọdụ ụdị aka mgbe ahụ mkpọrịkọ mana mmadụ m ihe ụtọ dị n'ime na anyị nọkọta ọhụụ nshi na-ugboro mgbadike na-atinye n'ime ọ dị m ka nwere ihe ọzọ eji eme nke bụ eziokwu bụ na onye anaghị eri eke eya ha ama ụtọ nọ n'iri eke maka o nwere ike ị na-eche na ụtọ nke anụ arụ n'ụdị mmekọ nwoke na nwaanyị ọ bụrụ ụtọ ihe si na ya pụta dịka ọgbụgba ndụ agbara na ekwu arụsị dị iche iche o nwere ike ọ bụrụ ya o nwere ike ụtọ nọ na ya abụghị ụtọ anụ arụ nke anụ arụ m chọrọ ọka ọ bụrụ na o nwere ụtọ ihe na-esi na ihe ahụ apụta mere o ji akpanye bikos ile ya anya nke anụ ahụ nọma o nweghị ihe ụtọ kwesịrị isi na ya apụta. Ọ dị mma ịma ijikọ okwu afa bụ enwere mgbe ọtụtụ afọ n'ofu alaba ka e nwetara ozi na otu nwa nwoke pụtara si na onye dị etu a dị etu a sokwa na ndị na-etiri anyị egwu ụka na ya nara ụlọ Krismas o wee kpọrọ ya kpọọ ntu na kemgbe ahụ na ihe niile ya na-emezi na aghasa ọ gakwuo ma ndị dibịa gakwuo ma ndị chọọchị a sị ya na ọ ga-agakwunata onye ahụ ga nata ya ego a ga-eji mebie na ọ na-abụghị ya na anara na ya akara aka ya bụ biko na ifu ndị a na-akpọ ntu na enwere ihe so n'ime zekwere ha mmadụ nọkọta n'oge anya n'ike
dashwa ya ego nwoke ibe gị dashwa ya ego menwe ihe na ife ụfọdụ kowe gị n'aka kowe gị n'aka sị gị ịmakakwanụ ka mgba ka m richaja ihe na biko mgbakwa jee chọwa nwaanyị ka mmadụ nnọọ na ihe ihe Solomon gwara ndị mmadụ nwa ma ọ bụrụ na ndị mmehie araghị ụra ekwekwala gị gbawa na gị fewe maka ọsọ ọ bụrụ na enwere onye nna agwasị ya na ọ kara gị mma na gị na onye dị nechọra mekọrọ ihe na isi na-eme na onye a deliverance ma ara ha gwọrọ ya ma ntamọdụ gị ji etinye isi mgbọsị oyi atabepụgo ntị o nwere ike ọ bụrụ mgbe dị na njikere some of ndị hụrụ ka na-abụ ọ bụrụ nwoke nwaanyị na-agụ ya ịgwọta ha dị mfe ka ọsọ o nwere ike ọ bụrụ jọs ụtọ nke anụ arụ nkịtị enwe genuine transformation Chineke na-arụ ọrụ ọ ya adịrị ya izi aida na ọ nụrụ nwaanyị fesi nwunye ọ na-ewepụrụ mmụọ ahụ o nwetụ restriction mana kwa ịhụrụ ihe ịghụ aka na ịkpọ ntụ a o nwere mmụọ ọzọ so ya mere na ịbanye n'izi mana ịpụtazi apụta na-enye nsogbu ụfọdụ banyere anwụọna n'ime amaghị m etu esi emetụ ụdị ndị ahụ deliverance mana ihe dị n'ime ya na ọ ka mma na ụkọchukwu na-agwa anyị na ya bụ ihe ọbamie na-abamie nke bụ na amaara m nọọ ya mere ndị Anglican Nigeria si wee dobie from Canterbury ha na ndị Canterbury maka amaghị m ị nwere ike ime onye isi Anglican worldwide invite na Nigeria etu ahụ bịara ama mgbe ọ bịara mgbe anyị ka na secondary school nwere ike mee ya ndị bishọp si ya o nwere ike ọ nọ ebe ahụ na-ene na onye ya ike makwa kịta anụnwa ndị Afrịka ụfọdụ kewapụrụ maka South Africa eso kewa mana o nwere ndị ụkọchukwu ndị nke nọ n'obodo anyị bụ Nigeria na-ebi ndụ ahụ a na-ezochi ha sizie n'azụ na-agbakwu Canterbury nwe obere oge o nwere ike ihu onye ahụ akpọpụzie nyezie ya parish na outside Nigeria so ihe ọjọọ bịara bata n'okpukpere anyị like ihe na-ajụ ma nọ na Endtime ma nọ na beginning of time ihe nwa kwenyere na ya kemgbe kwesị ike bụ ọbịbịa Jizọs bụ n'isi imechi ha n'anya Jizọs ga-abịa na ya mere onye ọbụla dị ndụ ga-eji wee gbaa mbọ mgbe ọbụla ị na-azọ nzọ ụkwụ gị mara ka isi azọ maka o nwere ike ịrahụcha ụra a na-eche ka itete ọ bụrụ na Jizọs ga-abịa n'abalị so onye echezina deeti maka deeti ụfọdụ ndị mmadụ nyere anyị deeti niile ahụ enweghị nke wọkụrụ so deeti nke na-awọkụ bụ na akụghara gị aka n'ụzọ sị gị na o ruo ole gị kwara ngwongwo gị uje ama mgbe ahụ enwekwara nkụzi a na-akụziri anyị mgbe ahụ ma Dr. Chinedu Nebo ha ịmanụ ma nke rụchara na bankị mgbe ahụ mechaa kwụsị somebody Lambert Okafor na-agagharị na-ekwu maka one world gọọmenti ya amaghị m ebe ndị agha nọ no ha nọkwa ya mụ na Dr. Chinedu Nebo fụrụ afọ ole gara aga mana ebe m chọrọ ịrụtụ aka bụ na mgbe a na-akụziri anyị ụmụ nkụzi ahụ ụfọdụ n'ime anyị na-atụ anya na Jizọs maka mgbe ha kọrọ anyị akụkọ etu ụfọdụ ndị nọ na chọọchị ndị be ha jikwa ego ozugbo a nụchara ọgụ civil war apụta ndị be ha ji ego chọọ ka ha na-achị akwụkwọ ha chegharịa sisi na ha ma ngazi akwụkwọ na Jizọs ga-abịa before 1980 ọ ga mma ka eme mere na ịbata na chọọchị before ịfụ ndị gụrụ akwụkwọ ọ na-enye nsogbu ihe a bụrụ nkụzi akụziri nke mekwere na ekwuru na by the year 2000 eji wee mema Millennium Bug e nwere prọfesọ akpụtara mgbe aha bụ ụkọchukwu Anglican na St. Bart's Anglican Church Agoda nye nji ikpe aha bụ e nwere ndị receive that teaching nwere ike ịhụ ihe onyonyo a ị ma na akụzichara ụfọdụ n'ime anyị dịka ụmụazị na-eto eto gbaa ọsọ ịmụ kọmputa gbaa ọsọ ije amụ one trade or scale or the other ka anyị were ghara ịbịa in contact with 666 because emechara mgbe ekwuo na calibration the value of computer C pụtara nke a o pụtara nke a agbakọcha ya ọ bụrụ 666 the same computer ndị a nọ n'ọfịs gị UGWUMBA gị na Antichrist nọ n'ọfịs ọ bụghị ọfịs ike kwa kọmputa nwunye ọ hụ etu a ka TV ji dị na be gị ọkwa sị na TV bụ set box fon anụ nwa ji ọkwa na 666 maka ọ anọda kọmputa ị hụrụ ihe nji wee gwa gị na mgbagwoju anya na nkụzi Endtime mere mụnwa wee kpebie na ọ ibi ndụ gbalie oke m yọọ Chineke ka o nyere m aka ka mụ na ya dị na mma o ya bụ mbọsị ọnwa na m mechiri anya ma na Jizọs nke m abịana onye mara nke ọ na-akụzi ọ kụziri na-aga
maka na Baịbụl bụ dịka ọhịa nwoke bụ unu kwuru ya na wepụta soro na-aga nke sọrọ Jizọs abịazi na the year 2000 anyị ka ọ dị mma Igbo bụ Igbo anyị anọrọ ya na n'ụbọchị tata enwe na-asị biko o kwuru mbụ na-ekwu ịbụọ anyị maara na Ichie Ozoma ga-esonyekwara anyị ọ bụrụ na e nwere ajụjụ ọbụla ma ọ bụ ihe ọbụla ị chọrọ na-agbagwoju anya n'ime ihe gbasara okpukpere Kraịst dịka ụfọdụ ji maka ụmụ ihe ndị megasịrị na-asị ma onye nke kwuru akacha m ma ndị nke na-asị na a na-achịzi azụ n'ọdịnala mgbe ọ sị na ọkwa iwe ka ya ji ikwu ihe ahụ maka ihe mgbakọ anya na ya kachabeghị mana nke mbụ okwu na-abanyego a na-asị ya na nke mbụ ya bụ na ihe ọbụla bụ ajụjụ ị nwere gbasara okpukpere Kraịst bụ ihe mere na ọtụtụ ndị mmadụ ma ndị na-asị na ha na-achịzi n'omenala ị ga na-aba ọgọ m nkịta okwu osisi ọbụla buru ibu ụmụaka ga na-eyi ya akwa ọtụtụ ihe dị iche iche na-eme n'ụwa taata ọ kachasị ebe ọ gbasara anyị nwabụ ndị Igbo anyị na-akwado na anyị ga na-atinye ọnụ ọ daa etu ahụ rụzitere anyị ozi anyị ga-akpọbata Ichie Ozoma maka na afụrụ m ya dịka onye ga-ekwu eziokwu ma nke metụtara ya ma nke metụtara ndị ụkọchukwu ndị ibe ka ọ ghara ịbụ ihe na mana ihe anyị na-ekwu na ụnụmanụ ime obi bụ obi eziokwu ka anyị kwuo eziokwu gwa onwe anyị eziokwu maka na mgbe ụfọdụ a na-atụkọta asị eri eziokwu Ichie Ozoma ngwa kene ụmụ Igbo dịka anyị na-eme Igbo bụ Igbo ekenekwa m onye ọbụla na-asị ọmaka ga-emere anyị ọjọọ ma ya gbara anyị ugo ngụ onye ji eko ọ gaghị akọlata ya ihe ọma dị n'elu ya daruo ala ọ daa ala ya pụọ ome ọ dakwa na mmiri ya saa elu mma mmanụ ka Chukwu gọzie anyị ncha ọ dị mma Ichie Ozoma Ugwumba